ihe a na-eme kịta eze nwaanyị ka na-aga ichite a sị na ife onye maka o ji aka ọlụ na a na-enwe obodo enwe na a na-enwe mana a na-enwe ke ọnya na aka na aka na hara akpọbadị anyị mana ekwu n'abalị onye ike ite ogbute ihe dị n'ime ofe na agwa otu onye fụrụ wee ke eji asị na nwaanyị na-amakarị dị ya n'ọzọ ihe isi na-egbu ogiri na-egbu ogiri isi a na-egbu ogiri ọwa ya isi na aka na-aga n'ike mgbe ọ bụrụ na ọ rụtara ara ọrụta nsị n'ife kwuru ka a na-eme maka na ife onye bụ n'obi ka a na-emelụ ya n'obodo ọbụla ndị na-enwere onye na-afụta ụzọ ihe na-eme na n'ime obodo ahụ ebe o jikọrọ na mmadụ n'obodo wee dapụta tata ya bụ nnekwu nwaanyị ka a na-ewepụta dịka onye ọfụ ụzọ na onye nlekọta nke ime mmụọ anyị na-ebunye gị na tata ka a na-eme gị eze nwaanyị gburugburu anyị bụrụ ogiri ya na-eke anyị ebunye gị na afọ anyị ebunye gị anụ anyị ebunye gị na nkwọ eze nwaanyị